mbunite n'ọnwụ na inye ego gịnị mezie rapụrụ m ka m lụọ ọrụ ndị n'igwe zite m ka m lụọ n'ụwa nwoke bụ ibe mmeghe mmadụ arapụghị ọ mụ na gị na-abụ ka ị nyere ọrụ a mụ na gị nwere ọrụ a ị na-egbochikwa m ịrụ ọrụ ahụ ọ bụrụ mụ na gị ọsọ ọ ga-arịgo nwatakịrị a mma anyụkwa nwa asomo ekpere n'ime ekpere ka anyị nọ n'ime iwu ibe anyị mana ekele ọrụ eke nne na chi ataba n'ọwụ n'inya ndị ibe ya dịzi n'ọnụ nne ga-alụọ arize mba ibe mebiri n'elu nwata na nwanne m nwaanyị ibe mebiri na nke kimi ya gwara na ụka gị na-eje ọgwalụ na nje ụlọ ụka ọ bụ nsọ ị na-eje ụlọ ụka ị na-afụbụzi n'ụlọ ụka mbụ afụ n'ụkwa gị ịma na ị na-abịa na o nwere ike ọ bụrụ na ị na-abịa nke ọnụ ụtụ ụka ụmụaka mụ na eke aga nke ndị okenye a ma eje ụka naị nke ọ bụrụ na ị na-abịa nke 6 mana n'agbanyeghị o nwere ka nje kpelu Chukwu ekpele kene ya n'isi nwa nwoke bụ nkịtị maka na Chineke nna anọgo n'oche eze na-alụ ọlụ ebube akwa ngwa gị ihe asị gị na nkịtị nwa gị onye idile ekpele rinne akwa bishọp na ndị ọzọ na-ekpele ya maka ofu onye anya kwa ekpepụta nwa mba o nwa na-eje na Blessed Sacrament nwere ihe bishọp sọsọ gị na-ekpele ya ọnọdụ nkịtị nọ ọ dịghị ọ nalụ ọ bụrụ ofu onye ya ekpepụta ya ekwesịrị ka agbakọ aka ọnụ otu bishọp na-ekpọ ọnya ọgbọ ndị ọzọ ya na ya na-alụ ọlụ ekpeweli ya ekpele onwe ofu abụ a na-asị chee echiche ndụ gị beela onwe gị akwa ibegola onwe gị akwa wee bebela onye n'ụlọ onwe ya ụgbọ ọnwụ na-abịa ịmala ebe ị na-aga chee echiche ndụ ị n'egodo awụla asị bie ụkọ ndị agwa gị na nkịtị nwa nọ n'ụlọ akwụkwọ na-eme ọfụma na ụbụrụ abatago nke nwa gị ọbatago kedu ibu gị na nkịtị nọ n'ụlọ akwụkwọ na-eme ọfụma ọkwa na okenye ka ụlọ ụka ka ị na-eje wee were asị wee na-asị onye na-eje ụlọ ụka kedu asị nsị ebe nkịtị ọrụ bọị bọị ka ọ na-agba onye na-abụ bọị na-ejekwa akwụkwọ ibe nna jukwudo obo ka ebe ijizi agala n'ụlọ ụka anyị eje m ụka 6 eje nke mgbede ọkpọ nwaanyị nwere ụlọ ụka ị na-eje n'ụlọ ụka nwaanyị onye nkwa na-ajị ihe akpọ ya ji ihe obibe aka anyị na-ekwu ọkwa ọsọ enigwe ka anyị na-agba onye nkwa na-ajị ihe akpọ ya ji ihe kedu ụdị ya ka anyị gaba n'ụlọ na ezigbo onye mmelụ gị ọkwa ya sị ọkwa okwu wuli inu ka anyị jewe ụka mana o ji agịdị nọọsụ ofu onye ya ekpepụta nkịta
mgbe ọ bụla nwa m nwa na-enyekarị m nsogbu mgbe ọ bụla asị ka m baa uru na ndụ nji ndụ m mere ihe were onwe m baa uru ọsọ ya na-enye m nsogbu bịa nwoke m ịmakwa ebe friji dị egwu ya niile juru ebe ejiri wee dozie ụlọ anụ emere ka a na-aṅụ ya inyekwana m nsogbu tell madam no oga no nekwe yeah, they can't spell no. Okay, oh yeah, I'll tell you that. Tell madam no, oga no. Morning, Bamiko. I'm not terrible. Madam. Ketsu. Madam. Ketsu. Kedisi. Aiza. Nji. Madam. Ketsu. Madam. Madam. No need to explain. Don't explain, no. Hey! No need to. You got that? Are you saying? Is it? Only you make that's. You make here no so. Are you saying? Since you know na. Sorry, Inezu. Nketia cannot. Hi, we are back in Nketia. What Nketia you good? No, what Nketia? You are useless. Nketia, we are back here, but you are even mad Nketia. I'm one year man. What do you mean? You've overstayed your welcome. Whether my husband likes it or not, you are leaving this house. Yeah, or even if you go. Get the nonsense to be eh? I'm a major and not I don't know. Or going to a mother. Can you imagine? Never able to fridge on that yellow. I'm not only walk on a person. None of us. Buratibu, il va pas people. Never a jam or your joke and men and second Bunatibu. So bad was than they so he haven't go away. He haven't go away. I haven't go away in the time. Yemulunwa, Okwamado Muluki, Mwamuluti, Mwamulubakanis, Okwamado Mulifa, Mwamuluti, Yo man, you over Hey! Ha! Nah, that has Gualano. Hey! Na ego amaka ego akwo nwe ego inebu imani nwe ego ha akwo mambu ahu amaka ji na dai on aka masu on ta kunsi mana abugodum na odiko nta anya de ka ndi jere nta nya de ka ndi jere nta ana macha kwano imanna nna ho to aka ade hey nkiti na onwe mba abros adesma za nketi o ma agugo ma akwụkwọ nwe godo ahụ ihe eme ka afam nwa afa no gini ka na-akpọzi gị magolo afam ihe eme ka nwa afa afam bụ kpọmụ mgbe m nọ nkịtị esi mgbe m nọ nkịtị isi no mgbe nọ nkịtị kedu ihe unu mere m daa abago na mkparị o mba senti pụta na ọbụbe na mkparị ịma na ego akwụkwọ na-adị mma agụsigo m akwụkwọ agraduju afụzie ọ bụ na ọga m sorry ọ bụ na onye nkụzi m nọ ebe a ọ ga-agwa na m agụsigo m wa wulu nke nso o igbe na-emeghị okwu ọnwa gosikwala akwụkwọ nwa ezukwu na ịma na ijebeghị ya ama o nwere ndị na-agụ ọnwa ịtọ nwee ndị na-agụ ọnwa isii nwee ndị na-agụ mgbe ahụ ọ dịpendị na-agụ o nwekwe ndị na-abata tata gụsi echi ma mara ihe na mana ka ọ dịgodu yo man ndị nwe obodo Edition ọrụ boy ka nwoke ma aje mana ka ị ga-eyi makwa n'ọrụ akwụkwọ ka o jere mana akwụkwọ ka ọ gwara anyị ya na-eje
nkịtị obere oge ikuku kuo ahụike ọkụkọ anya n'ihe nna agwa gị eziokwu ya afụta ibe ọrụ n'obodo ka anyị nọ mana nzi gị ahụ amaka ya nwekwa ike ọwụrụ ego ọgụ ya ka obi ọnụ ya mba onye a revu ego ọgụ nwere obu onye ji wee vu ego ọgụ ọgwụrụ ụlọ ọbọ ike o jebe eji onu m je bọ ihe ekwu okwu ije kọ akwụkwọ ihe ekwu okwu ije ga-anụla ife nne na-ekwu ọkpụ ịnụ dị ndụmọdụ iwebala onwe ya ulu oke amama ife ndị nzuzu anaghị amịta mkpụrụ mbaga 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 nnekwe mbaga ọdụ mmụọ na-aga mbaga Mami ọkwa kịta ahụ kịta dị iwe aka m bata adọma m akpa m n'ilo onwe nọ n'ime a nwekwa onye m fụrụ adọbadị m akpa m n'ilo onye m fụrụ wee gị na-asọbata mami nene m ụta afọrọzụ m nwatakịrị obodo a bụ be nna m ama m ụzọ ya abata sọmsọ wee bata eziokwu kemgbe ị bata nwoke onye gị na-akpa nkata mba hei ana m apụala oge etiri na oge mba moto onwere onye ngele ọnụ lituo na moto gas pịa bata onwebe onye mụ ana m apụkwa n'ala nke ma bụ onye izi na-egede ọnụ onwebe onye ntọpụrụ ọnụ ana m apụala eme ya bụ na ya bụ ka anyị baa ije bubaga akpa anyị ọ bụ na onwe ife ole dị n'iligoro ka isi jụọ ya oyi anyị ejejebu fada Donatus maka gịnịkwa mami chelụkwa ụmụ ka ị na-ajụ ajụjụ chelụ ka nwọta ya ịwaga akwala ngwazi ya ife anyị emesi maka gịnị ọ maka na kịtịkpa ya alacha ya anya ọ maka ya baa n'ụlọ ka onye ọ na-amụsa baa n'ụlọ biko eweniwe ị nwere ebe a nchọ ịga biko ka nje ebe a dị m ezigbote mkpa njecha ya bata anyị ejefu fada Donatus biko onye mụlụ nwa ọkwa mmadụ mụlụ gị nwa mụlụ tie mkpu nwa mụlụ bụ aka n'isi ọkwa mmadụ mụlụ ife nwa mụlụ tie uchi imo obi mechikwa nekwe mbaga mbaga ọdụ mmụọ na-aga mbaga nkịtị na-aga mbaga obele na-aga mbaga mbaga ọkwa ndị oyi Ka ị na-etu digbu a ọkwa kịta kekwa bread m ke bread wetere ka ọ da ajụjụ dịsi ya kekwa ka esi gba aka wee bịa fụ m na nya m busere bread ka kalịbazi ebe niile ịma ebe a na-eri obi m ọkwa na-egwu ka m na-egwusa gị ọkwa na-egwu kekwa ke ka ije gị dị ije ma maka mana ya dịwa ịmakazikọ ọkwa chum ịmakazikọ emesịa m ga-abịa kpaa isi ụka onwe ezigbote ihe dị mkpa mụ na ga-akarị mana ya dịbagodu nwanne m nwoke ọdụ mmụọ ọ batalugo ya na obele nze jebe ebe Maazị Obi ka ha je kpere ya ekpere na ha jebeziri ebe nke Maazị Obi ka ha je kpere ya ekpere ekperekwa ma nke na-emenụ ha bụzikwa pastọ a na-ekpezi ekpere ndị mmadụ ekpere na-agọzi manụ sịkwa onye mere ha ji iwe yiri konkoso a na-agagharị nsogbu adịrọ chum epụtago m ike
Ebutego bego. Ebutego bike. Chum. Okay, mazo biba. Sebadro. Kanje pia na ke mazo bi. Sebadro. Ibata ku wete bread mo. Aso kwa ma ko chikola me egwu. Sebadro. Onye mulu nwa ọkwa mmadụ mulu gị. Nwa mulu tiegwu. Nwa mulu baka n'isi ọkwa mmadụ mulu ife. Nwa mulu tiegwu chimo obi mechikwa. Ajo mu no be nwoke kare kwa. Hey, dego, ema ko no. Eu se todo mundo. Que Deus se passa, que vamos. Pastor Saint Odumo. Pastor Obeleze. Hey, outro vai pastor quando do pastor so. Hey, Oto go n'anya. Oya ba atu n'imi. Ke ibe dị njọ na mmadụ iwu pastor. Mba ke ibe dị njọ na iwu pastor. onwe dị njọ dị no pastor so. Onwere dị njọ dị na mba, onwere mana yo man. Ịmụrụ otu nsi ahazi ihe a. Negodo onwe anya. Senti, nke nwa nenu onwe gị anya. Onida. Nebe onwe gị anya ọ na-enene m. Onida atọchị. Ha we nwoke m sachie gị ọnụ tachie gị akpụ. Kedu ihe na-elo? Ọ bụrụ na ihe ịbata ya na mba maka ị na-anya n'ime anyị na-atọ. N'ime anyị na-atọ n'ebe aka m unu gụọ akwụkwọ. Mmadụ one ndegwuru ihe otu isi m anụ a. Hey, ma mmadụ one mkpagolo ego. Ọ ga m anọ nso ịka ajụ ya. Sorry. Onye nkụzi m anọ nso ịka ajụ ya. Hechie gị ọnụ gị ịgụlụ ibe mmadụ agụrọ. Mba ịgụlụ akwụkwọ. Hopu okwu ịgụ akwụkwọ n'akụkụ. Ụmụ ibe alụghị atụela anyị. Ị na-asị na ịgụlụ ibe anaghị agụ. Na-enye nwara ebe anụ. Ị mụrụ otu nna ha eje ọrụ ezinụlọ. A na-akwụ ụnụ kọcha ụgwọ 6,000 na-eje. Mba, a na-akwụzikwara ụnụ 2,500 or 1,500. Mba, ụnụ ji akwụ ụnụ 1,500. Ụnụ niile onye ma ife. Ọ bụrụkwa so onye ma ife, onye gụrụ akwụkwọ mara ife. Otu ụnụ fụrụ m ebe a agụrụ m akwụkwọ mara ife. Ụnụ kpọbata ya, ịmana ọsụ nna abụọ ka na ha pịtọrọ ife anụ ihe ụmụaka anụ. Ụnụ kpọbata ya, ọ hazie ụnụ. Ọ ya na-ahazi ụnụ. Ebidozie kwụwa ụnụ 10,000, 20,000, 50,000. Anyị eji 100,000 na anyị ụnụ biko. Hey! 100,000. Bịa n'anya nkịtị ịbago n'ọrụ. Hey! Maka ị hụrụ ọrụ a ịlụbaga arụba. Maka gịnị? Ọmayọ bịa ka m gwa gị ibe. Ị ma na ị na-anya onye Igbo ide anyị ekwu 100,000. Iri ngo 100,000. Ego gbagotekwe. Bịa nkịtị. Ma ebe nna-achọ ịgwa gị. Bido kịta ewegogo n'ọrụ. And ọrụ wee bidogo kịta. Na-ejide. Jie ngwa buita abụ. Ana m aṅụ siga. Nne na-aṅụ. Mba, ọ bụ ihe m na-ekwu. Buita abụ. Sigi wite ọnụ. Buita abụ. Wite ọnụ ndị ụka. Osingo. Mba. Chụba ndị na-achụ ụmụ na-eji ime ike. Onye na-achụkwa na gị. Na-eweta ọnụ. Chụba ndị na-achụ ụmụ. Chụba ndị na-achụ ụgọ. Ajị ime ike. Na-eweta ọnụ n'ibido gị ọrụ. Ama m ndị na-achụ. Chụba ndị na-achụ ụmụ na-eji ime ike.
Mma akwụkwọ mama o, mma gwe na ọtacha azụ niile dị ebe ọ gbata ọsị na ọmụnwa na-ata. Nye gị ya asị. Mba, masị. Akwai manta. Masị, mana nye m ka nta. Mana mama bata nwee ike ịgwakwa ya o. Akwai mansi. Masị mba. Akwai manta. Mma gwe. Aya ka nje ekwu maka ya. Nye ihe. Nkịtị. Ọ sịrị gịnị? Kwuru gịnị? Ihe okoko. Nne mụrụ nwa na-ebe, nna mụrụ nwa na-eti. Mbaga, mbaga, mbaga. Hai. Agwa nga kpọbata nkịtị n'ụlọ. Agwa nga na kpọbata na nkịtị n'ụlọ a. Why uge? Ị na-agwa m akpọbata na nkịtị mana ọ kwetebu ka ịkpata ya. Ọ wụrụ kwetebu ka ịkpata nkịtị. Ịmana m ejiri obu m wee chọọ ka akpọbata ya n'ụlọ. Iwe bụ na ị na-akwanye m akwanye. Ị na-akwanye m ọnkwanye m ka eji wee kpọbata nkịtị n'ụlọ. N'anya ka m gbago, ana m ala ka ibe ị na-eme. Iwuru omega mgbe ọbụla ị na-ata m ụta, ibe ọbụla mee na ịta m ụta na ya. Ibe ọbụla mee na ịta m ụta. Iwe ọbụla mee na nta gị ụta. Ekwesịrị m ịta gị ụta. Bifo m kwụsị ịta gị ụta, iyi ajecha akọ iyi ama ibe na-ege m ntị n'onu. Ị na-anụ ihe na-ekwu na-eme ihe na-ekwu. Akwụsị m ịta gị ụta. Mana ịma na amanyere anyị amanye ije rigo nwaanyị. Achịrị na anya ichetechukwu okwu a gwara anyị. Anyị arigoro nwaanyị. Mgbe ọ na-egwu nwaanyị ahụ a na-ama karịkarị. Akwara niile akwụrụ gị ọtọ. Ahụ a na-ama karịkarị hụ nwaanyị. A na-enibe ewu na ji. A na-enibe ewu na ji. Mmadụ nkụ. Ahụ anyị eji wee na-ama m karịkarị. Ibe na-ewute m na nwụ, kedu ibe anyị eme? Ọnya wụ ibe ọzọ, kedu ibe anyị eme? Hai! Nsogbu adọrọ. Eme ka anyị chee ya eche. O ya enweriri ebe anyị ebido. O ya enweriri ihe anyị eme. Ọ ibe ilo. Hai! Nna anyị, nkịtị, kedu ụdị mmadụ dị ibe? Kedu ụdị ọnwa dị ibe? Ị ma ihe men? Ya ka bịa ka anyị jee anyị ama ibe anyị. Mama, nke anyị na-ahụ bagharị otu anụ mmadụ anwụrụ. Ọnụ sọ ọ gwara ihe ọzọ njụ enwere iwe ọsọ onwe onye nwụrụ m biko. Nkịtị kedu azụ Kwachisomanụ mechaa anyị ihe. Mana ịbụ onye ala. Amaji kedu azụ m na-asị m ọkwachisom imecha anyị ife. Ịkpachisom aka. Agwa gị ife ọkụ ji ntị m oke eme. Kedu azụ m debe mmechi wee si nri? Mama neke n'anya ọkwe mana nyahụ Chisom bụ Judas nwanyị. Ọ Judas nwanyị ka mụ na akpakwara ya akpa o kụọnya ntu paa onye ọbụla kwelu. Eje m zuru mụ na ya kparị anyị jee nweta azụ nye ọta nta nsị anyị kwukwe na ọsị m o nje onye ka ọ bịazi na agwa ka ihe ọ na-agwụkwa ọ Judas nwanyị ka ọ bụ. Deriko nwa mama onye ori. Mama wakwa m dere. Bechanụ! Ịchọ ka nwatakịrị soli wee zugbo ori aka na akpa wee bụ na ibe niile bụ onye kwado ori obula egbe pụọ jee zute ezigbo ego bunatali nne ka ebu ori azụ ifele eme ewu ori azụ mgbe okpukpo ofu jegote azụ mejisi nne taa ifele na-emekwa nkịtị obu na ịchọ izu ori jee nwa n'orini ka izue n'ezigbo ori ka ama na ori ka ị na-ezu ọkwa ife ije jegote azụ a wee nata anya n'ụlọ mechaa ife mmemme ụna ama mba mụna isi ama mpụ ọkpị ama mpụ ọdụ apụrụ otu azụ a dị ka ọ ga-adụ ọ pụrụ dị ya ka ihe ego chiti ebe a ọkwefu mmecha Chisom ihe n'ụlọ anụ a mmecha anyị ọma na ọmụma bụ nkịtị mmecha anyị ife n'ụlọ mmecha anyị ihe n'ụlọ ọma na ọmụma bụ nkịtị ọ bụghị ije n'abata ije azụ n'abata anyị si etupu n'aka nọ n'efu mana ọ bụrụ iwere azụ a wee bata ebe a ụmụ ọlọta m na eme ọnụ ọbụrụ m nọ a na-ekwu okwu isi ibe isi na imecha
Hai. Kefe muna nwa ya je piko. Kefe muna nwa kefe jisiwe kunu nwa kem. Olubo kiti zori azum. Mansi ni onu afọ. Hai. Ipe nwa. Olubo na ntase afugote kwa azum ejisini. Usu di ye buluta. Esi ọma no kalia ndị ọzọ. Hai, Chineke, kedu mmemme na biko. Kedu ụdị anyị kọbụrụ nke biko. Amadụ mụrụ dị ọkpala. Wee bụrụ ori azụ. Dị ọkpala mmadụ na-ezu ori azụ. Hai. Ọkpọrọkpọ na-asị na-enwude ebe o ji egbe jee gbawa bank. Nnọrọ na-enwe ọnwụ mana odogwu ka m wee bụrụ ori azụ. Hey! Yeah. Dia kwa na bulo ai. Api ogwe uru an unenye chagpa anya na owo kwa no apiba na awo pa. Zinu nwayo. Nwayo. Ogini na mezi. Una auzuko ka mbialo. Ano nzuko ebe a. Eric bia were godoche. Anna ba nane, simu ndolani. Paye oji were ya kwulo aye nyanya si nyanya nye na ya no bu ka were uno nye na ya no bu ka were uno mmadu ba no biko joy kwo to kwulu ji na nnolo akwụm ọtọ ka chọrọ egwu onye ala nweke abịara m ebe a ka mụ na ndị ala kwuo ndị ala yi akwa ọ bụrụ ibe mbịalụ ka abịara mụ na tinye ọnụ na-akụghịli ihe nchọrọ eji ụwa ajụjụ ọ gị kpọrọ m oku a kedu ihe bụ uche gị n'ụwa ihe na-eme ebe a kịta ka m mara ihe mmemme Ọkwa oke nke ha sị nwata na-achọ nke dịrị ya oke nke fa ka enyefe ala ka barụ ụlọ ndị eche na ihe aghọta ike aghọta otu gị n'ebe ndị ala otu a ka isi wee fụ ya nke ife isi kwuo ihe mee bụ na iwekwa na iwe ala na-efe efe ọ na-efe efe ndị oyibo ya bụ na ọ dị contagious ọ na-efe efe ọ ya hụ na gị na ha anọkọtago ofe gị enwechazi ihe na-ekwu mana ka o si na ndị ọ bụrụ ihe m mejekwu ebe a ihe m chọrọ ịyọgụ biko dododo ihe m chọrọ ịyọgụ bụ na I am sonsless enwere m nwa nwoke ịkpọsụkwa na m odokuwa biko enwere m nwa nwoke biko ka nna ya gị mpa gbagbuo gị mpa nwaanyị ọdụ ka nna gwa gị adị m mpa gbagbuo gị mpa I am sonsless unu dozichazie mmiri si n'isi gbalụ jekuru dozie ngwa nyere ndụ mefe o siri je ka gị na nna gị dozie na anya papa ibe awụkwa ọwụrụkwa nwoke ma kpọ mmadụ na na-aghọ ala akụrịka ọmịa ọwụrụ na ọdụ nwoke ọgwụ akụrịka ọnya mpadakpa anya ọwụkwa nwunye enyepa anya na obuo nwa ọ bụrụ na ite ha ruru ka mmadụ aya kpapụrụ gị n'obodo a Chukwuemekakwa ife mee ipe mpe kpọrikọ ya na-enene idowe ntị na ga n'ụlọ ife nne na-ekwu ọkwa ịnụ dị ndụmọdụ iwebala onwe ya ulu oke amama ife ndị nzuzu anaghị amịta mkpụrụ mbaga nnekwe mbaga ọdụ mmụọ na-aga mbaga Nkịtị. Papa? Esi m papa? Mama ongewa. Cheluba, nye olugo nke otu a ịchọ ka ị na-azi onwe n'iyi kpamkpam. Nkịtị, kedu ife na-eme ụbọtụ a ka nsi weze? Mama nwa ya mem. Na-eme anya fụ na akwụ m ọfụma. Nwa ihe na-eme, ma ọ nke maka mma sị na onwe ihe na-eme. Ka isi ebe akwụrụ m n'ego.
ka eke isi wee bịa kwụrụ m n'ihu na-adagharị na-asị na o nwere ihe na-eme m. Mụnwa bụ ihe iru na-adagharị. Mụnwa. N'olugo nke ejizi mmanya nya ka ịbụrụzi ọla ka mmanya. Ọmalịcha mmadụ dị ka nkịtị. Yarị azụ. Ebe ka ọ na-eje. Chelu nkịtị. Kedu ebe anụ ngote mmeji wee si mmedi ka m kwuo nke dị m mkpa. Mama ọ maka anụ ha chefukwa elu. Papa, anda ya